Adaka sị na ọ bụrụ na ya atụwara onwe ka ime na ụmụ nwaanyị ama atụ ya egwu. Ihe gbasara asụsụ maọbụ omenala dịka o si gbasata ndị Igbo ụwa niile gba gburugburu. Anyị na-asị ka ihe ọma mere onye mekwere ibi ya, egbebelụ ugobelụ nke si ibe ya ebelụ nkuku ya. Ana m asị na ihe kwụrụ ihe akwụdebe ya, afọ dị mkpa afọ ogologo ime ya. Ilu bụ gịnị? Mmanụ ndị Igbo ji eri okwu. N'ụbọchị taata aga m aba n'ime ọfụma ọtụtụ ndị mmadụ ma ndị nkụzi Igbo ma ndị sịkwa na ha bụ nke ha bụ gbasara asụsụ Igbo n'ụwa niile gbaa gburugburu. Naanị mmadụ one ma one bụ ndị nwere ike ịmata ihe a m ga-ekwu kịta ihe ọ pụtara mana asụsụ Igbo ka ọ bụ. Adaka sị na ọ bụrụ na ya tụwara onwe ka ime na ụmụ nwaanyị ama atụ ya egwu. Aga m akọwa ilu a, mana tupu m kọwaa ya, ọ bụrụ na ị maara ihe ọ pụtara mgbe na-ede ya na comment section kịta, na-ede ya na maka na ọ bụrụ na ị chelụ ka m kọwaa ilu a, ọnya bụ na ị mara ya. Mana duto n'ihe a bụrụ live program, ngwanụ ka m kọwaa ya. Ihe ilu a pụtara bụ na a na-atụ mmadụ egwu ma ọ bụ a na-akwanyere mmadụ ugwu n'ihi ihe a maara onye ahụ nwere ike ime, ma ọ bụ ise na ihe eji akwanyere mmadụ ugwu ma ọ bụ ihe eji atụ mmadụ egwu bụ ihe ahụ a maara onye ahụ nwere ike ime. Ọ bụrụ na oyibo isi na a person is feared because of the person's ability, the person's known ability. Ịghọtago? Ọ bụrụ na ndị mmadụ ma ihe nwere ike imewu, ọ bụrụ na ị na-eme ihe siri ike, ndị mmadụ amarụ ya na onye a na-emekwa ihe siri ike. Ọ bụrụ na okwu dapụta n'ụdị aṅa na-ekwe ụdị ihe onye a nwere ike ime, ya bụ na ndị kwesịrị ịtụ gị egwu ga-atụ gị egwu maka na ha ma na o nwere ihe nwere ike imewu. Ndị kwesịrị ịkwanyere gị ugwu ga-akwanyere gị ugwu maka na ha ma na o nwere ihe nwere ike imewu. Mana ọ bụrụ na mmadụ amarọ ihe nwere ike imewu, enwere ike ndị ga-akwanyere gị ugwu ama akwanyere gị ugwu maka na ha amarọ ihe nwere ike imewu. Ndị kwesịrị ịtụ gị egwu ama atụ gị egwu maka na ha amarọ ihe nwere ike imewu. Ọ bụrụ na ị na-eso anyị na chanel a, mgbe n'anya ebe ahụ ede subscribe, chọwa ebe ọ bụla ede subscribe ebe ahụ, ọ data arụ bịa anyị aka na subscribe ka ị nwee soro na-akwalite asụsụ Igbo n'ụwa niile gbaa gburugburu.